Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Yeah, abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple anyị na-agba afọ gba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ how to avoid uke. Uke, enwere uke mmụọ nwee uke mmadụ, mana uke is avoidable ma ọ bụrụ na ị gee ntị ma mee ihe ndị a mma agwa gị ka ị mee. Yes, gịnị bụ uke? Uke bụ challenges of life. Those ihe ọdachi, ihe mberede, ihe mgbu, ha niile bụ challenges of life. Ya ka ndị Igbo na-akpọ uke. Enwere uke mmụọ weta bụ uke mmadụ wetara. Ihe ndị a ka anyị ga-eneba anya. Mana before we dive into it, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị nke this year bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate na ya. Ị n'obodo oyibo na Nigeria, ihe abịa ma ọ bụ na ihe abịa. Chat ya m ka m gwa gị ihe kwesịrị ime iji kwado onye abacha. Yes. Maka na nke ara dị very special. Yes. Ka ọzọzi bụ echefuna na anụ na monthly ritual anyị nke ọnwa Ọgọst ka na-aga n'ihu. Ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ all over the world. Ọ bụrụ na ị dị interested, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta, then make a token donation iji kwado ya bụ ihe aja. My number na screen gị. N'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyela all over the world. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Tụ a ka esi eme etinye na ọnwa ọbụla agwụ. So ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ha na WhatsApp numbers only. Now, number m bụ 08057837672. Now, ka anyị banye n'ihe anyị ji maka ya bịa. Gịnị ka anyị na-ekwu maka ya? Uke. Uke bụ challenges of life. Uke bụ ihe ọdachi anwa dị n'ụzọ gị, na-edile gị ma ọ bụ na-esulu gị, bụ ihe ọdachi nwere ike imebiri gị ihe. Uke nwere uke mmụọ, nwee uke mmadụ. Enwere uke sikwa na ndị otu gị, ihe dịka stọọdụ ndị otu gị tinyere gị maka ihe na ha fụrụ na ị na-apụ na trak. Mmadụ na ụzọ ị na-eso bụ ụzọ gị elidi na ọnwa ebighị ebi, mana the road you are following can lead to your doom. Ha wee na-block ya. The same way, Road Safety Commission, you know, is for your own good, yes, for road users. They are there to make sure that you apply the road with the rules and keep the rules for your own safety and others. But when you now are not maintaining your lane, you abuse the road using by your way of life. Road safety will the right they call away and then penalize you for disobeying the rule of the road using. You know that? To I can do to give with the kid you will like you using uke to stop you. Here we just that thing you are passing through today might be as a result of Nando to still love you. Naked will block your business. Naked will block that your marriage. Naked will tell you who can hear most. Ihe ndị a niile ke na-achọrọ buke wee chiro stọd ka i wee jụọ ese nwanne chukwu ese. Bụrụ na ịjụọ ese amara ihe butere uke. Ihe butere uke n'ụzọ gị ga-edetermine mgbute ihe a ga-akwara ibu kwapụ ma ọ bụ nke a ga-eke eke. Ịghọtara ya? Ọ bụrụ na uke si na ndị otu gị, punishment ha na-enye gị bụ as a result of ịdọghị aka na ntị ka o wee dịrị gị mma. Uke nke a na-akwapụ ibu akwapụ. O nwekwara ike ụdị uke ọnwụ katago a na-akwara ibu ene anya onwe nke ụlọ nwaanyị dị ime ike na-arị uke ekele maka ihe nwa ugwu n'afọ kwagharịa ya achọ uke. Ọ bụzie na o nwere uke chọrọ ike rie ichelụ ọmụcha nwa. Then enwekwara uke ndị a na-eke eke bezọrọ ndị na-achịta uke a bụ na ndị amụsụ ma na-eke eke.
ọ kwuru ka mmadụ ji aka ya butere onwe ya mana ọ dibịa afa ga-agbazi afa malụ uke a ebe o si abịa na etu a ga-esi n'onye bụ ọlụ uke ma ọ bụkwa anya bụ aja uke ha mana kpewe ekpere ka uke ghara ịdakwasa gị maka na uke na-emechu mmadụ. Ụmụgo ndị bụ landlọdụ ndị bụ ọgaranya iri efi taa ha na ya mmiri maka ihe uke butere. Uke a nwere ike ukwu uke aka asị spell on you. Yes, that uke a na-akpazi agwa dịka ọgwụ ma ọ bụ amụsụ. So mgbe ọ nwere ihe uke dị n'ụzọ gị agbakwana nkịtị. Mgbe ọ bụla o nwere ozi ihe ị na-aghọta agbakwana nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe. You will always make some certain decision na ọ bụrụ na ị chọrọ ka ụwa gị bụrụ sala ka nkwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi ma ọ bụ ka egbuoro uke, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi gbuo ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gasị. May the blessings of Chukwu be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gasị udo dịrị ọnụ.